ọma ekelekwa m unu ndewonu Ojingaji iri chetakwa ndị ji aka oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Mọnde abalị 2 n'ọnwa itoolu afọ 2024 ma bụrụkwa ahịa nkwọ n'ala Igbo. Na mmalite gere isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Ndị ohi awakpola ọtụtụ ụlọ ahịa, ụlọ ụka nakwa ụlọ ndị mmadụ n'Aba. Otu nwoke ejirila mma ghọpụ nwunye ya anya maka ọgwụ ego ma nwakwa igbu nwaanyị nwe ụlọ ebe ha bi n'Ụmụahịa. Ụlọ ọrụ nshipụta mmanụ Dangote eshipụtala mmanụ patrol ebe a ga-ebuba ya n'ahịa n'oge na-adịghị anya. Ọkọ akụkọ bụ m Ezinne Mmadụ. Ndị ọkpa egbe nọrọ n'ụbọchị Fraịde waba n'ụlọ ahịa ebe a na-anọ adụ akwa nke dị n'okporo ụzọ Ụrata dị n'Aba steeti Abịa ma bukọrọ igwe ndị eji akwa akwa ọlọrọ ọhụrụ ndị 14 nakwa nke eji ụkwụ na-azọ, ekwentị, igwe ide akwa, ekwu isi nri nwa bekee nakwa igwe inye ọkụ. Ogo inye ọkụ ya dị 1000 kV3,800. Ihe ndị ọzọ ha zuru dịka onye nwe ụlọ ahịa ahụ bụ Odoziakụ Favour Elijah kwuru bụ akwa ndị mmadụ a na-adụbeghị adụ, mkpa akwa dị 15 nakwa ihe ndị ọzọ bara uru. Agbakọtacha ọnụego ihe ndị a ndị ohi a zuru ọ ga-eru nde naira 12. Akụkọ gakwara n'ihu na-ekwu na ndị ohi ahụ wabakwara n'ebe ndị ọzọ gụnyere ụlọ ụka ndị Deeper Life ma zuru ngwa egwu ha nakwa ihe ndị ọzọ dị oke mkpa site n'ebe ahụ. Ha wabakwara n'ụlọ ahịa achọwa ahụ ma zuru ngwa ahịa nke ọnụego ya ruru 700,000 naira na 50,000 nakwa otu akụkụ nke ụlọ ọgwụ nta nke Keọha dị na Obudu Aba ma zụkọrọkwa igwe nke nkebishi nakwa ụfọdụ gbamgbam elu ụlọ sitere n'ụlọ ụka bụ isi nke ụlọ ụka ahụ. Otu nwoke aha ya bụ Lawrence Ụzọ abụrụla onye ndị uwe ojii nwụchiri ma kpara n'aka ugbu a n'isi obodo steeti Abịa n'ihi ebubo nke a na-ebo ya na o ji ike lee anya nwunye ya abụọ ghọpụtasịa maka iji ya gwọrọ ọgwụ ego. Njinji a jiri n'ihe dịka elekere mbụ nke isi ụtụtụ n'ụbọchị Satọde mgbe nwunye ya ahụ bụ Amarachi Lawrence nọ na-ehi ụra. Ụzọ onye ọrụ aka ya bụ ịrụ ọrụ Almaco ka akụkọ na-ekwu na o jiri mma were lee mkpụrụ anya nwunye ya abụọ ghọpụta n'ụlọ ha dị na Adiele Estate dị na ọchịchị kansụl Ụmụahịa North nke steeti Abịa. Nwaanyị nwe ụlọ ebe ahụ ha bi bụ Love Jane nwe iwu onye jiri anya ya hụrụ ka o siri mee webatara akụkọ nke na-ewute na-akọwakwa na o nwetara mmerụ ahụ ebe ọ kọwara na ya malitere ịnụ mkpọtụ na-ekweghị ya nghọta nke sitere n'ụlọ ụzọ ha na-apụta n'etiti ime abalị. Ọ gara n'ihu nye akụkọ na ya nụrụ mkpu nke Amarachi nọrọ na-eti ka enwee ike gbatara ya ọsọ enyemaka. Ọ gbalịrị ịbanye n'ime ụlọ ahụ mana Ụzọ jiri mma were bee ya aka n'ihu. Mgbe ọ kọwara na n'agbanyeghị mgbalị ndị o mere ka ndị agbata obi gbata ọsọ enyemaka bụ nke kụrụ afọ n'ala n'ihi na ọ dịghị onye ọbụla gbapụtara na mmalite, mana ndị ọrụ nche ime obodo mechara bịa n'ogige ahụ ma nwụchie Ụzọ. Onyeisiala Bola Tinubu erutela Beijing, isi obodo mba China, na njem ọrụ o mere gaa mba ahụ. Na mba nọ na Asia, Onyeisiala Tinubu ga-esonyere n'ọgbakọ mmekọrịta China na ala Afrịka agba ya nke 9 nke isiokwu ya bụ ijikọ aka ọnụ na ihe metụtara mmepe dị elu nakwa iwulite obodo China na Afrịka n'ọdịnihu bụ otu. Nke a ka ekwupụtara n'ozi nke onye enyemaka pụrụ iche nyere onyeisiala na mgbasa ozi n'ikuku bụ Dada Olusegun zibara n'akara S. Onyeisiala na-aga
onyeisiala ga-agakwa leta ụlọ ọrụ ndị gbara ọkpụrụkpụ nke ndị China nke gụnyere ụlọ ọrụ Huawei Technologies nakwa ụlọ ọrụ China na-ahụ maka okporo ụgbọ oloko nakwa ịrụ ya nke aha ya bụ CRCC maka imezu mbunobi nke bụ ịrụchapụ akụkụ okporo ụgbọ oloko nke si Ibadan gawa Abuja nke okporo ụzọ ụgbọ oloko nke sitere Lagos gawa Kano nke ọlọrọ ọhụrụ n'ala anyị n'aka ngwa ngwa. Ụlọ ọrụ na-ahụ maka mbubata nakwa mbupụ mmanụ patrol NNPCL ekwetala ugbu a na-eji ndị nkesa mmanụ patrol ụgwọ buru ibu na-ekwu na nke ahụ na-eyi nkesa mmanụ patrol egwu n'ụzọ na-ekwesịghị ekwesị ugbu a. Enweela akụkọ nke na-ekwu na ụgwọ ụlọ ọrụ NNPCL ji ndị nkesa mmanụ patrol ruru ijeri $6 nke merela ka ụlọ ọrụ mmanụ patrol nke mere ka ụkọ mmanụ patrol kakwuo njọ bụkwa ihe ejiri marala afọ anyị batara na ya bụ 2024 kamgbe a batara ya. Ka o si na dị n'ozi nke onye nnọchiteanya nke ụlọ ọrụ ahụ nke bụ NNPCL Olufemi Shoneye zipụrụ mere ka mara na ọnọdụ ụgwọ a emeela ka ụlọ ọrụ ahụ nwee oke nrụgide ma bụrụkwa ihe iyi egwu nyere ịnọgide na-ekesa mmanụ patrol gburugburu ala anyị bụ Naịjirịa. Ọnụego mmanụ patrol jiri okpukpu 3 were gbago kamgbe ewepụrụ ego mkponye aka mmanụ patrol n'ọnwa Mee afọ 2023 mgbe a na-erebu 1 lita mmanụ patrol ihe dịka $200 ebe ọ gbagorola ruo 1,000 naira maka 1 lita, na-emekwu ka nhụsianya ụmụ afọ Naịjirịa nọ na ya ndị nwere ụgbọala nakwa ndị na-eji igwe ọkụ nke eji mmanụ patrol na-arụ ọrụ na ya n'ihi ọrịa owere ahụ nke nọ na ya bụ ọkụ latrik nke akwụkwọ na-adọ nke eji mara ala anyị bụ Naịjirịa na-arịkwa elu ọjị. Onye ọkaiwu na-achụ nta ugwu ruru mmadụ Femi Falana ekwuola na ọ chọrọ ka a na-ekwu okwu ma bụrụkwa nke a ga-eleba anya n'ihe metụtara ojoro nke a na-egwu na mbubata mmanụ patrol nke ọ kọwara na ekwesịrị ka enyocha ya. O kwupụtara nke a n'otu ihe omume telivishọn elebara anya o mere ebe o kwuru na gọọmenti ekwuchabeghị eziokwu dị ha n'ọnụ n'ihe gbasara ego mkponye aka nke mmanụ patrol. Ọ gara n'ihu kwuo na Naịjirịa agaghị asị na o jirila ihe ruru ijeri $2.9 rụzigharịa ebe nshipụta mmanụ ndị nwere n'ala anyị ma nọgidekwa na-eyigharị ụbọchị ebe ndị a na-esipụta mmanụ a ga-amalite ịrụ ọrụ. Falana yiri egwu ekpopụ ndị niile aka ha dị na nrụzigharị nke ụlọ ọrụ nshipụta mmanụ patrol a na Naịjirịa nwe n'ụlọ ikpe ma ọ bụrụ na ha amapụkwa ọkwa nyigharị ọzọ nke oge ogige ndị a ga-amalite ọrụ. Mgbalị niile nke ọchịchị etiti na-eme ibuli ogo ikikere ọkụ latrik yiri ka ọ na-enwetụ ihe ndọla azụ n'ihi ọjụjụ nke ụlọ ọrụ na-ahụ maka nkesa ikikere ọkụ latrik ejirila ịnara ikike ọkụ nke ekenyere ha. Onye minista na-ahụ maka ikikere bụ Adebayo Adelabu akwala arịrị maka ọjụjụ ndị ụlọ ọrụ nkesa ikikere ọkụ a jụrụ ịnara ikike nke ekenyere ha. Ọ bụ nke a ka o kwuru dịka ọ kọwara na nke a bụ ọnọdụ na-ewute ewute dịka onye minista siri kwuo n'oge ikikere ọkụ latrik a na-emepụta gbagoro na ruo megawat 5,170 n'ụbọchị Fraịde, mana ọ dị mwute na ọ gbadakwara n'otu ntabi anya na-eru 1,000 megawat na 400 n'ihi na ụlọ ọrụ ndị nkesa ikikere ọkụ latrik enweghị ike ịnara ikikere ọkụ ahụ nke nyere ha. Adelabu onye nọ na China ugbu a maka ọgbakọ mmekọrịta China na Afrịka nke ga-ehi odo ebe ahụ kwupụtara na gọọmenti etiti emechala atụmatụ ịmawapụta ihe ruru nde $800 maka ịrụ alaka ụlọ ọrụ mmepụta ikikere ọkụ latrik nakwa okpo nkesa ọkụ latrik n'okpuru atụmatụ ikikere ọkụ onyeisiala. Onye minista isi obodo ala anyị bụ Nyesom Wike eforola ntụtụ taa ma ṅụọ iyi na ya
kụsa maọbụ kụsuo ite ọṅụ nsogbu na ndọrọndọrọ ọchịchị na steeti ọbụla onye gọvanọ ya chọrọ itinye ọnụ maọbụ tinye aka n'ihe ndị na-eme n'ime otu pati People's Democratic Party nke dị na steeti Rivers. Wike kwupụtara nke a n'isi ụlọọrụ sekretariat nke ụlọọrụ nke otu pati PDP dị na Port Harcourt na nnukwu ọgbakọ nke otu ahụ haziri. Onye minista ahụ kpụ gọvanọ steeti Bauchi bụ Bala Mohammed n'ọnụ ma kwuo na ụra agaghịkwa aga ndị gọvanọ niile hapụrụ ihe ndị na-echere ha aka mgba na steeti ha ma bịawazie na steeti Rivers ịma ya aka n'ihu ụra n'anya. Wike na mba nke ọbara na bịa ụbọchị ole na ole ndị gọvanọ si otu pati PDP zutere onwe ha na steeti Rivers ma tụlee ọgbaghara nke na-akwagharị otu pati ahụ na steeti Rivers nke Wike dịka onye minista isi obodo nakwa aka na-akwa ụgbọ ọchịchị steeti ahụ bụcha ndị bụ aka kpara nkwa ya ekwuo na ya bụ nsogbu. Otu jikọrọ ndị gọvanọ nọ n'otu pati PDP nọrọ n'ozi ha zipụrụ nke onye isi oche ha gụpụtara bụ Bala Mohammed n'abalị 23 ma mesie ya ike na nkwado ha bụ nke ha ji na-adọnyere gọvanọ Siminalayi Fubara ikwu na steeti Rivers. Onye gọvanọ steeti Edo n'oge gara aga bụ Adams Oshomole abụrụla onye nke jiri iwe bakashiara nwunye gọvanọ steeti Edo bụ Betsy Obaseki ahụ n'ihi okwu o kwuru na ọ bụ naanị onye ji ahụ otu pati People's Democratic Party PDP na-azọ ọkwa gọvanọ na steeti ahụ bụ Asue Igodalo nwere nwaanyị n'ime ndị pụtara ịzọ ọkwa gọvanọ na steeti ahụ. N'oge ịchụnta nkwado nke otu pati PDP na mgbasu ya nke mere n'ama egwuregwu dị na Ubiaja na kansụl ọchịchị Esan South nke steeti ahụ, Odoziakụ Obaseki nọrọ n'ebe ahụ chee nwunye Igodalo n'ihu igwe ndị mmadụ onye aha ya bụ Ifenyinwa ma na-emesi ya ike mkpa ọ dị na a ga-enwerịrị nwaanyị nke ga nọ n'obi ọchịchị na steeti ahụ. Ka o si na dị, Oshomole tara nwunye gọvanọ ụta n'okwu ahụ o kwuru na ajụjụ ọnụ nke telivishọn ọ gara elebara anya. O kwupụtara na onye ji ahụ otu pati All Progressive Congress azọkwa gọvanọ bụ Monday Okpebụlọ nwere ụmụ ndị ọ na-azụ na agụmakwụkwọ ma gbakwunye na nne ha esorokwala na ịchụnta nkwado ndị otu pati ahụ na-emela n'oge ndị na-adịbeghị anya. Onye gọvanọ steeti Edo a n'oge gara aga kwuru na Betsy Obaseki nakwa di ya bụ Godwin Obaseki onye gọvanọ steeti Edo enweghị nwa ọbụla ha mụtarala ebe ha na-achọghịkwana ịkpa ụka mara ma ha ga-azụta nwa na ezinụlọ ha. Onye gọvanọ steeti Ebonyi bụ Francis Ogbonna Nwefuru akwadola ịkwụ ndị ọrụ bekee ụgwọ nwa opekata mpe $70,000. Nwefuru onye kwupụtara nke a na mmemme ikpeazụ nke iri ji nke afọ 2024 n'Amagu ebe o nyere ntụziaka ka ndị ọrụ gọọmenti niile bụrụ ndị ga-atụpụta ụkpụrụ ịkwụ ụgwọ opekata mpe ọhụrụ a malite n'ọnwa Septemba. Onye gọvanọ ka o si na adị gbarụrụ ihu na agwa ndị a na-akpasị ụfọdụ atụmatụ ọrụ ngo nke gọọmenti bụkwanụ nke e nyere ndị ọrụ ngo ama ama na steeti ahụ ka ha rụọ. Ọ gakwara n'ihu kpọkuo ndị steeti Ebonyi ka ha wetara ya onwe ya kpọmkwem mkpesa ọbụla banyere ọrụ ngo ọbụla nke gọọmenti nyepụrụ ndị ọrụ ngo bụkwanụ nke eleghara anya. Ụlọ ọrụ na-ahụ maka igwucha ndụmego nakwa wuruwuru ndị ọzọ EFCC n'aha mkpirisi ngalaba ya nke Uyo anwụchiela ndị a na-enyo enyo ruru mmadụ 18 maka iji ịntanetị na-egwucha ndụm n'Ụmụdike dị na steeti Abia. Dịka ozi nke ụlọ ọrụ EFCC zipụrụ nke mere ka amata na anwụchiri ndị a n'ebe ndị dịgasị iche iche n'ime obodo Ụmụdike na abalị 30 nke ọnwa Ọgọst afọ 2024 n'ihi ozi ndị dị mkpa ma bụ uru nke ụlọ ọrụ EFCC natara. N'oge ihe omume nke ahụ ha mere, ụlọ ọrụ EFCC nwetara ụgbọala ndị oke ozu dị 12 nakwa ụdị dị iche iche nke igwe kọmputa nke a na-ebu n'aka nakwa ekwentị ndị oke ọnụ dị 68.
ka o si na-adị otu onye gwara ụlọ ọrụ Enyimba TV okwu bụ onye nke gosipụtara nchegbu ya n'ụdịrị aka ụlọ ọrụ EFCC na-eji eme ihe, na-ebo ha ebubo na ha bụ ndị na-eji oke imeso ndị mmadụ ihe n'aka ike nakwa ịmaja ha eme ihe n'oge ọbụla nke ha na-eme nwụchi tụmadụ na nke ahụ ha mere n'Ụmụdike. Onye ahụ gara n'ihu nye akụkọ gbasara nwụchi ahụ nke mere, na-ekwu na ndị ọrụ EFCC kụkasịrị ụlọ obibi ndị mmadụ, mmebisie ngwongwo ma bukọkwara ngwongwo ndị mmadụ nke gụnyere ụgbọala, ekwentị nakwa ego ndị mmadụ. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV Aba ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsi ike maka na ana m alọtaghachi. Na-eburu n'obi na ịka n'ebe ahụ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka. Ugbu a n'akụkọ anyị nke bụ isi, ụlọ ọrụ nshipụta mmanụ Dangote adịla njikere ịmalite ire mmanụ patrol ugbu a. Nke a na-abịa ụbọchị ole na ole ka ụlọ ọrụ ahụ na-eshi ihe ruru 100,000 barel mmanụ nakwa 100,000 barel mmanụ isii nakwa 50,000 nwalechara nke ha shiri eshi ma hụ otu o si wee dịrị. Ndị na-anụta ma na-ahụta otu ihe si na-aga n'ụlọ ọrụ ahụ kwuru na ngwaahịa ahụ ga-abata ahịa nso nso a. Otu onye ọnụ na-eru n'okwu na gọọmenti mekwara ka mara na ọchịchị etiti na ugbu a na-akparị ụbụbọ otu a ga-esi ere ma kesaa mmanụ patrol ahụ nke si n'ebe nshipụta mmanụ Dangote. Ị ga-echeta na mmanụ patrol si n'ụlọ ọrụ Dangote ka ekwuru na o kwesịrị ịbata n'ahịa n'ọnwa June nke gara aga, mana n'ihi ụkọ mmanụ kurudu nakwa ọgụ ha na ndị na-atụ mgbere ahịa mmanụ patrol n'elu elu nakwa n'etiti, nke mere ka ha ghara ịbụ ndị nke ga-ebubata mmanụ n'ọnwa June ahụ, bụkwanụ ndị nke boro ụlọ ọrụ nshipụta mmanụ nke Dangote ebubo ishi mmanụ patrol nke ogo ya dị ala. N'akụkọ azụmahịa, ụlọ ọrụ na-ahụ maka mmanụ patrol n'ala anyị NNPCL amapụla ọkwa atụmatụ emerela iji nyefee ụlọ ọrụ nnyocha akụrụngwa mmanụ patrol nke Warri nakwa nke Kaduna n'aka ndị kwụ na nke onwe ha bụ ndị nkịtị ka ha haziwazie ihe n'ogige ahụ ma rụzie ya nke ọma. Mkpebi ahụ ka ekpughere n'ozi ahụrụ n'akara ụlọ ọrụ NNPCL nke kwuru na nke ahụ bụ na ụlọ ọrụ ndị ama ama n'ụzọ dị mma ha si na-eme ihe nakwa ndị nwere aha ọma n'ịhazi nakwa ilekọta ihe ga-ahaziwazie ihe n'ogige ndị ahụ bụkwa n'ebe a na-eshipụta mmanụ n'ụzọ ga-eme ka e nwee mmanụ patrol. Ụlọ ọrụ nshipụta mmanụ nke Warri dị na steeti Delta ka a gbapere na ihe metụtara ịrụ ọrụ n'afọ 1978, bụkwanụ nke a kọwara na ọ na-anọcha mmanụ ruru metrik ton 6 nakwa ụmụ 25 kwa afọ, nke na-abụrụ na-ebupụ mmanụ nyere ndị ahịa nke nọ na mpaghara ọdịda anyanwụ nke Nigeria n'ihe metụtara akụrụngwa mmanụ patrol. N'akụkọ egwuregwu, ndị otu egwu bọọlụ nke ụmụ nwanyị ala anyị bụ The Falconet nke nta adịla njikere dịka ha zutechara ndị ogbo ha nke South Korea n'ịma aka mbụ ha n'ihe metụtara iko FIFA na-ahaziri ụmụ nwanyị nke na-erubeghị afọ 20 agba nke 11 ya. Otu egwu bọọlụ Falconet bụkwanụ ndị nke malitere ugbu a n'ụzọ siri ike dịka ha gbara egwuregwu ahụ
n'ihe metụtara ama egwuregwu n'ihi na a na-atụ anya na ha ga-abụ ndị nke ga-ekechi ọgọdọ ha ike iji hụ na ha ga-enweta mmeri ma na-aga n'ihu na ya bụ asọrọmpi. Ọ bụrụ na nke taa dịka ọ na-agachala ugbu a, otu egwu bọọlụ Falconet ga-ezutezi ndị otu egwu bọọlụ mba Germany bụkwanụ ndị bụ ọkaibe ebu iko n'abalị Wednesday. Ịma aka nke ha mere n'ugbu a bụ nke a kọwara na ọ gara nke ọma taa bụ abalị 2 nke ọnwa Septemba afọ 2024. Igbo ndị ọma ozuola ma gbachaa n'akụkọ ndị nke anyị jiri bịa taa, mana tupu anyị apịachie ya kpamkpam ka anyị chetaghachiri gị isi akụkọ ndị ahụ nke ghọrọ anyị akụkọ. Ndị ohi awakpola ọtụtụ ụlọ ahịa, ụlọ ụka nakwa ụlọ ndị mmadụ n'Aba. Otu nwoke ejirila mma ghọpụ nwunye ya mkpụrụ anya abụọ ebe ọ nwakwara igbu nwaanyị nwe ebe ha bi na Ụmụahịa maka ọgwụ ego. Ụlọ ọrụ nshipụta mmanụ Dangote adịla njikere ugbu a ibubawa mmanụ patrolu nke ha shiri eshi n'ahịa n'egbughị oge ọbụla. Ekele m gị onye ọma maka ị na ebe ahụ kirie ma gee akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bọọnụ.